achọghị m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọọ m ọ sị ya na-arụ na họtel na ya were receptionist na one big hotel na nwamba nnọọ ọgụ egboro na hotel yesterday na ọwụghị obere ihe. M sị nụkwa na ọ gịnị mere ya sị m na client ha na enwere otu nwoke kpọọ obere nwa bịa lọji ya ọ ya ka ya na nwatakịrị emechara ya na-emepụta another man akpụrụkwa obere nwa ka ya kwe ya ọ gara gata ha emecha ya na-eme apụta ha ji amụzie na that passage ya wụrụ na one of these men ọnwụ nwa ya ka dị other man ugbo gịta ya jụwa nwa ya sọ gị wee bọọ skuul ọ gịnị ka ọ na-eme ebe a mgbe ọ na-aga lọgụ this man nataziri nwa ya ewerezie nwa ya wefetazie azụ so what do you mean na ọwụ nwa onye ọzọ ka ikpo nga this man ebanye ọgụ mgbe nga mgbe a na-eme na ụmụaka agbachi ịgba ọsọ asị mba ọ na-agbala ọsọ n'ihi na ndị kpere ọnụ bịa ka na ebe a egochie gate a na-eleruru ụmụaka abụọ ndị mpa kekpe otu unfortunately otu nna nwa otu ọgụ awụghị ọgụ ntakịrị ihe ihere ụta ka emegide this man ahapụsị this girl okporo bịa sisi nwa ya banye na moto nwatakịrị ewechiwerezi ụjọ bakpo na moto mpe n'ebe azụ ha si ọga what of ka ikporo bịa asụ ka ya banyekwe moto biko coincidence deal with you ka ị ga-ama na Bolinga ebe obibi ọhụrụ ya na nwa ya lara ugbu a ha na-aga kpimkpimkpimkpim ọgụ na-atụpụrụ ya ọnụ ya nwa anwa aba mba mma nwatakịrị ga-anọ n'ihe abaga na ihe ekwu and ọ ga-emekwa aghọtakwa ihe onwe egere eghọtago ya na-abara nwa ya nne nwunye ya na-abara